mụ na ya bi si na ya ma nnọzi bụ maka na m ji afọ 12 wee sị ya. Ofu nwaanyị asị m na ya na-akwa akwa na-elekwa obele stọ na ya ji ezigbo ego. Mana ife mere nọ bụ na nwoke nke a batara na ndụ ya, ọ na-ene anya n'ego ya. Ọ bụrụgodu na ọ dị ene anya n'ego ya, ọ na-achọzi ka a na-akpọli ya isi ala maka na nwoke ka ya bụ. Ọ bịa na-enye ya nsogbu. Oluo one day ya na enyi nwoke wee nwee okwu. Fana bụ gbasaa. Ya wee bela kwabulu motie na-anapụta n'ụzọ daa nnekwu galop. Motie wee kwụsị. Instead ya galituo, ya nọla ebe afụ na-ebe akwa. Nwoke keke na-esie n'azụ wee gaa n'iru dropụsịa mmadụ chigeta azụ fụ na aka nọkwa n'ime moto wee kụba aka na windo si akede fọ. Onye anya fụ na ya na-ebe akwa, ọ kwụsịzịa moto ịmagolu, pay attention, jụbazi anya ajụjụ. Ya sị ya na enwere ike ịkọli ya ihe ọ bụ, wee sị ya bịa ka ya bụ na-enye ka ọ hapụ moto ebe na chi na-eji n'ebe a dịrọ mma, ebe ọ na-adọsara mma. Ya wee akwala wee bulie wee na echetazidi motie na ya na-alalụ ụla n'ụtụtụ. This guy batakọ aka na-emepe ụzọ bulie anya sị a ka ife ọ sị ya na ya pụtara ọlụ na ya agago ihe karịrị 3 times ebe afọ bụ na motie kado ya ka ekwe n'ihe ọ chọọ ime. Ya wee sị ya na o nwere ife a chọọ ime, in fact na ya mụrụ ife a chọrọ ime. O wee sị anya nye kiki ajecha onye gị fix dị ka bụ netelie. Ya wee sị ya ka eke a ga-esinye gị kiki ya mara onye ịbụ. O wee sị oke na ya ga-adọba keke ehia na ihe niile ya bụ netezie dị moto ka bụlụ keke. Ya dọkwa surprise o. Ya wee welu ki wee nye, o wee pụọ. Azada kanza na afro this guy. Azada kanza na afro this guy. Ya wee kpọọ ya na fonu. O sị ya na ya na-fix sie dị moto na ya ga-ebuneti ya. So kwanya, nke nka na bụ bulu moto bata. O sị m nne ike kwụla ọtọ gwa ya. Na ka echeli echenye ya sibe nni sisie nni ọbatanya wesa anya bịa ka o lie nni. Ọjụ ajụ. So o wee akwala wee bịa wee libe nni lisie nni. Fana bụ wee kalịbụ ka ya wee kọbali ya. O sị m ihe a wutesie this guy sị m ọkwa na etu ka si nwee friend o. Ya na this guy wee bido tọba. Mana anyị gwa anyị eziokwu. Na this guy bụ obele nwa ka gosi secondary school. Mana ọ maala akwụkwọ rinne. Ọ fụrụ ego ji aba school. O wee na-achọ ka o welu keke gbata ego ọ ga-eji wee ba school wee sponsor onwe. Ya wee jụbịa sị ya kedu ifo ji agbalụ keke na ọka bụ obele nwa. O wee kọwali ya kọsịalị ya wee sị ya ma ọchọ ego akwụkwọ. O si a wee sị oke na ya ga-azụ ya na akwụkwọ. Just like that o. Ya bido izu ya na akwụkwọ. From izu ya na akwụkwọ enwezie holidays ọ bịa nọrọ fana bụ ebido kwetọba ahụ. Achakwa nọ ife egwuregwu. Dịka ise na ya ga-anụ ya. Ya wee sị ya na ya tọkwa ga-atọ o. Na ya jiche ihe dịka 12 years wee tọ. O sị ya na o nwere ife ome. Ya sị ya because na ya chọrọzi mmadụ ịgbawi obi again. Na ọ bụkwalụ na ị chọọ na ị ga-anụ ya, iwulili na ị ga-anụ ya. Na ịma ahapụkwa this marriage. Na ya nọkwa na-anụgide asị ka agbasa. O sị yes na ya ga-anụ ya, na ya lọvụlụ ya na ya ga-anụ ya. Ya wee kwelụ, o wee bịa wee mee gie ndị befekwalụ. Ya na ya na-abụ bili. Ha wee bido ivu ụmụ. Na ha mụrụ ụmụ ise o. Ụmụ ise. After ụmụ ise, ịmagonu na nwaanyị ka ya bụ. Ya na-akanụ nka ya nwa gaa na-eto okolobịa. Maka na ịgwa anyị eziokwu na ala 12 nwaanyị gwara anyị abụsịra aro n'enya dị n'ịgbagolu ife na-eme ụmụ nwaanyị. Fa ga-akpachapụ ụfọdụ. O sị m ọkwana ya. O sị m this guy nọgide bata sị ya na ya ga-anụ nwaanyị ọzọ. Ya wee sị ya ka maka ihe ọwụ. O sị ya na ya chọrọ ịnụ nwaanyị ọzọ. Na ya dụrọzi happy. Ya wee sị ya kedu ihe ha kwu. O sị na maka ihe ha kwu ka ejire chọọ ka ha gbasa just ya happy ya ka ya nụ nwaanyị ọzọ. Ya wee sị ya mba na nke a ama mme o. Dịka iwe shiwe ọnwụ o. Fana bụ wee bido wee sebe okwu. So kwandị ahụ ya jụọ a na-ekwu wepụ okwu court si ebe ọ bụ na ọ sị na ya ma nụ nwaanyị ọzọ ka fa gbasasịa. Ha wee luo na court ya wee kọbalụ jọji kọsalụ jọji wee jụọ ya wee sị eziokwu na ife nwaanyị gwa gị. O si andị na ikwel. O si o wee sị akịta ka ekwe n'ihe iji wee chọzie gbasa. O si jọji ya na-egodi anya ka onye dị woman anya. Fana bụ solu na-agọ dịka gasị nọ ya na mami. Na aka enjoy ra youth na-eziokwu that na the woman nyeli aka na ya mara ife a na-eme mgbe afọ onye ọbụla chịba ọchị na court. So jọji wee sị oke na ọ bụ na ị chọrọ ịnụ nwaanyị ọzọ
na ịchọlịla ịgbasa na nsogbu adọrọ na ị ga na-akwụ nwaanyị a child support o regardless na ọnyanwa bụ ife ka wee ji ego n'ime ahapụzi ụmụ gị niile nụnwa just like that just nọ jee nụọ nwaanyị ọzọ n'onwe ka ọ dụ ebe ọkwana ya mana before ha aga court na ya jidetere ife niile ya nwee zosie ụfọdụ ezo ịmagolu ka ego ụzọ na-abụ ọ ga-abụ elu na court ka sị na ya adụrọ that rich ịhapụcha kpamkpam maka na ya chọrọ iluzu the guy n'eziokwu ọkwana ya ewenenesi ewesịa nwoke ebe ọ bụ na o nwee ife ị na-alụ na ị ga na-akwụcha support na ụmụ na-ese nụnwa ewe gbakọli ego na ọ ga na-akwụ ego wee pala ego o wee sị mba o na ya achọkwa na ya ma nkwuwu na ya ma mmekie ka ezie wesịa nke ị nwere gị nụ nwaanyị ọzọ na ị ga-enwe n'ego ịsọpọtụ ndị mụrụ amụ si kekwụla ọtọgbu this guy so ọkwa na ya wesịa ha naba ka fajechee nye eche ọsị m nne na since fanata na this guy adọrọ happy at all ọsị m na ya na-efilizi ka a ga-asị na ya tụrụ ya nga na bie n'eziokwu na ikpe nụnwa danyelie andị n'eziokwu na ọ chọzi ka agbasa mana ini ya anya ya na-eni ya anya na ọ dọrọ happy ọ sị bụ na this guy na afụli ya n'anya rinne ndị ya mara ma onye hapụ this guy ka o jee nụọ nwaanyị ọzọ mana ofu ihe nye ama nteki bụ ịnụ nwaanyị ọzọ kpọrọ ya bata ebe fabi na ịgwa m eziokwu na ya ga-eteki nwoke arọfụ ụmụaka ya n'isi nwa kwa ịghọtago mana o nwee ka ọ dị hapụ this guy just like that after ụmụ na-ese ọjọsọ hapụrụ ụmụazị jawalụ mana ya sịkwanụ ka akedie na the guy adọrọ happy na ya nwa adọrọ happy maka na the guy adọrọ happy ka ya nwe jere wee dọ happy ọsị m na ike kwụọla ọtọgwu ya n'ifu chie na agwa ya onye hapụ this guy ya jebe nnọọ bibe ndụ ya ifesọli anya mee andị na ya hapụ ya na ya ahapụgokwu ya na ọma nchigeta azụ na ndụ ya mana ndị befesi anya ekwekwene na ọ dọrọ mma ke ka ọ ga-esi kwesị enye nkwa napụta ya ụmụaka na-ese ka ọ hapụzi anya o jezie jee chọọ nwaanyị ọzọ nụba na ada eme ya eme akwụghọtago ya na ndị be ha na-ekwu ndị be ha sị anyị atrai ya na ada eme ya eme ke ka ọ ga-esi mụpụtacha ụmụaka azụba ha sọsọ ya without nna na ụmụaka niidele nna n'ime ndụfa ama m ịghọtala ebe ndị befe na-eje o ọ sị m mana ya nwa na ebele dị guy na-emelie andị na fana abụ adọrọzi happy ya wesị ka amala ife ndị mmadụ lụ nwanne m kedu filo kedu ihe ọ dogo ka ọdọzụka ome onye ahapụ die maka na ọ tọli ọfụma maka na ọ dọrọzi happy ka o jebela onwe ejebibe ndị anụ nwaanyị ọzọ maka na ọ sị m na ọnụgodo nwaanyị ọzọ na ya na ya na-aba ama mbio ịghọta na n'ọnụ ọnya happy everything ya jos ya jebe ka onye ahapụ na this guy ya kwelu n'ihe ndị be ha na-agwụ ya na ụmụaka ha mụrụ n'idile papa na ha n'idile nna ya ahapụ na this guy ya nọlụ zụba ụmụ ya ike gwụkwa m o ike gwụ m maka na ife a abụrụzi marriage according to the woman ọ sị m n'ife na ya adọrọzi happy na ọ da atọzi ụtọ mana ihe ndị be ha na-ekwu mekikwa sense ụmụaka n'idide adad akwa ifugo gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme manyekwazi ọlụba aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.